maka na nna m sị na atụchara akpịrịkpọ dị na-ajị mgbe niile na onye nwe ajị ya gbara ọtọ. Ịghọtana? Happy Sunday everybody. Good morning, good afternoon, good evening, depending where you are watching me from. Ịma na kamgbe ọgbaghara bịa bata n'obodo Anambra, ọ bụrụ n'etiti onye isi steeti Anambra na ndị omenala gbasara iwu o mere, asị na iwu megidere omenala, onye achụ na ajụ emene nke ọzọ, then ndị omenala na-ekwu na ya arụ dị n'omenala dịkwa n'ụka, mana arụ kwesịrị ịdịkwa n'omenala be anyị, because anyị bụ ndị omenala na-asụ arụ nsọ, anyị na-achụ arụ, anyị ekwesịrị na ya bụ ihe dị n'ụka eburukwu ebata omenala na ajụjụ njụrụ ha. Now I was catching cruise with the whole thing mega na Anambra State ya. No ma akụ egwu mkpọrọ ọsọ soro udo iji wee gwakwa ndị nkwọrọ ekwedo aka na ntị na agwara m ha agwa, maka na ọyị na m ga-agwaghị ha ezigbo ọyị karịa ọyị na agwakwara m ga-agwa tupu o mewe. Now those things became so much annoying to some certain people, ndị hụrụ ya na m na-agbazi omenala ụkwụ, ndị si na abara ebugo m, ndị si na ego biene m, amanụ m ego na ejiri goo m ihe ọwa, ịghọtana, amakwanụ m ego na eji bribe goo m ihe ọwa. So but my question is this, otu aha ndị dibịa si eme omenala ugbu a ọ ka ndị nna anyị ha si mee? We all know that the answer is no. 80% of native doctors batara online screen ya ha dibịa ma ha just hụ dibịa as an acquired skill ha ji achụrụ ego, ọwụzi nọ ihe eji azọ ndụ, and that's why when you look at them ọwụrụ a competitive market ka ha nọ. Ịghọtago? A na-azọ onye moto eka nke ibi ya maa mma, na-azọ onye unu eka nke ibi ya maa mma. N'iwu anyị mgbe ihe eji ama dibịa bụ ihe o menwuru, atụ ka eji achọba dibịa. Ịghọtana? Echi ijebe dibịa ha amawara gị atụ gbasara onye ọgwọrọ, hey na-esi na gị na-eme gị, esi na ọ na-arụkwa gị n'ahụ, asịghị na nwaanyị nwunye onye enu ha o mere na-ekweghị n'ọkwa onye dị otu a nyere ya ọgwụ n'obodo dị etu eme. Ese ka eji ajụba dibịa n'ihi ihe o mere akụkọ ya na-akọ. Mana ndị dibịa ugbu a tichazi na signboard, dibịa ọ na-enwe signboard ọ ihe onye menwụrụ ka nte. Ịghọtana? Then nọ n'enu ya, nna m mere ka m mara na dibịa awụghị onye pụta ọwụrụ, onye ọ na-arụ dibịa nwee mmụọ kpọrọ ya oku, ọkpụkpọ oku ka ọwụ. It is a spiritual calling accompanied with spiritual duties and again powers. But at the end of the day, hụ na ndị dibịa ọgbara ọhụrụ anyị enweghị time icheki ma ha onwe kọrịn, na 80% n'ime ha ụjọ ọsọ ha jee na nke ofu onye dibịa ha agbapụ ọsọ agwụ, mụọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ, mụọ 1+1 dị n'ọgwụ, mụọ ihe dị na mistik, ha nọtagwụwa ọgwụ ha ma ntọ n'ala ya, na-etikpu ụmụ mmadụ ka na-etikpu mmọnwụ. Ha 10 ihere mee ego odegwu ekenere ngo. M na-achọbụ ka m bring ya up na life m na TikTok few minutes ago ahụ, but network dị down. So ha na-agwọ ọgwụ ha na-ama ha ntọ n'ala ya, nkwuo na m ekwuo n'arụ. Now abịa na dibịa enwe secret na-eme gị na-protect ihe a na-akpọ charm, magic, sorcery and mystic. Enwere ọgwụ a na-agwọ ha nwata bata achụpụ ya maka na o torubeghị ịmara ya, ọ mara ya ome ya abuse. Mana ndị dibịa ugbu a ha na ọwọchasị gbute ọchansị gbute, sofa na nwa ha ji ego wee bịa, ha ewere ọgwụ kpe ya n'aka, obodo a na-agha, ha nwezie na-echeki diverse effect of that ọgwụ. Iwere ọdị esi gwọrọ nwa 23 years ịma na okonobi ka dị n'obi na egbe ya nkịta ọ nara onye nche egbe gbawunyụọ ya anya, then o ruo echi ohi na ama na-ewi n'obodo, anyị achọbazie a na-ajụ ese onye butere ohi na ama, ọkwa ya? Ịma na mma eji gba ọchụ n'aka onye ụzọ dị ya na ọ bụ na inye nwa ahụ dị esi onye enwe moral ikwuchiri ndị ji egbe na ya hụ ikwere ọgụ kwere ọnwụ. Ọ wụrụ an indirect way ndị ahụ kpọrọ onwe ha dibịa ji eme encourage crime n'obodo. Nkwuo ya esisi weta nke egbuo, anụmatụkwana ụlọ egwu onweghị n'ime ụnụ nwere ọgwụ ga-atụnwu m, machi enweghị n'ime ụnụ nwere ọgwụ ga-atụnwu m Fenfe. Ịghọtana? So adị m atụ ụlọ egwu were ekwu ya. Unu kọta ya the level of abuse a na-eme tradition nowadays. All before ka m na-anụ fake pastor, fake testimony, fake miracle, dịka nke ha na-ewi ha na Zion. Ịghọtago? Onye bịa nye testimony and others edigite na fake. I don't want to look into it maka ejigo ihe ahụ wee mara ụka.
but anyị nwawo hardcore ndị omenala should not accept mmadụ iji bata na omenala kwụba sọt 419 dibịa bụrụ 5 million obi nwatakịrị n'aka si ya kwuru n'ihu agwụ ya ka o mee vidio na onye ọrụ ọrụ bịara Thanksgiving ị chaghị ezigwe na anyị ihe onye ahụ ka e wee gbaa ya ajụjụ ọnụ mara ma ọ wezie a na-eme arenji testimonies na-atịgharị drama na social media sị na a na-agwọ ọgwụ. At the end of the day unu mebie omenala ha marazie ebe ka anyị agbagazi ụka echekwaghị mmadụ omenala ya ekwughị echekwa anyị so mmadụ ahịa ekwuzi otu mkpụrụ eziokwu onye kwuo ya ọrụ na ọ na fight tradition Fenfe na ya kwụọ na gị ụgwọ you are now fighting against tradition. Listen, you cannot be more Catholic than the Pope. For more ị gaghị adị more traditional more than me maka na omenala ka a tụrụ ime ma omenala ka eji mụọ nri riri ego nji iji akwụkwọ wee ego omenala ti nto omenala and enweghị ihe ị na-eji ịgwa m ha concerning Igbo culture, custom and tradition or spiritual aspect of it ma ha hụtụbeghị ya n'anya nụ na nya na ntị because na obi nna m ahụ ka eze obodo anyị si pụta His Royal Highness eze Prọfesọ G.O. Nwankwo ọhịa tọrọ nna m wụrụ traditional prime minister. So there is nothing about the culture that doesn't revolve our home within that our home. Ị makwara enwe mgbe nwatakịrị ama m nna m mgbe ọ nọ na-eme dibịa enwe nwatakịrị ya abịa ka ọ gbara ya afọ sị ya jee kpọọ nna ya kwa nna gị nọ ndụ sị ya jee kpọta nna gị waya o ji si ya jee kpọta nna ya ọ ma na enwe ihe ya agwa nwa a n'afọ ahụ ọ na-aruo were mma mapụ mmadụ isi mana ọ bụ ya oke ọha ewere anya okenye were uche okenye họọ ụkwa họọ iri ya mara ka ihe si mebie na biya mana ndị dibịa ugbu a ihe ha nọwụ nna ndị pastọ kazi ndị dibịa mma with what I'm seeing ọtụtụ ndị pastọ ugbu a na kazi ndị dibịa mma maka chi ozi dibịa na-aghasazi famili ozi pastọ na-abịa enyi ọgwụ abụọ ozi ndị dibịa ka a na-aya nkwuo ya gwa m this that ọtụtụ a na-ajụ m why did you hate this person and like this person? Who did you think I hate? Some of you has been specific idere m na inbox kedu enwe ihe akwa mere m onwe nsị gị na akwa mere m my brother listen otu ahụ gị na akwa si dị na mma ka mụ na ya si dị na mma. We are all friends and brothers, but the difference between me and you n'ebe ọ nọwo the role I na-play. Gị nwa nọ na-akụrụ ya egwu as praise singer ọ na-adakpụgodo n'onu na ị na-asị ya ride on maka o biri gị moto ma maka na ọ na-enye gị ego ma maka ọ na-egoro gị akpụ ụkwụ ọ na-enye gị oke mmanya na-aṅụ chekwuo na enweghị ihe erichara agụrụ ana na ihe ọ na-arachatara n'ọkụ akụkụ ide na ana n'akụkụ ọnụ ikwere maka ya na-egbu eziokwu ikwere maka ya na-egbu eziokwu na my own role ebe ọ nọ wee na-agwụ ya nke bụ ezie ọ gafewe ụzọ nsị ya nwoke na ebe ị na-eje n'ụzọ adịghị ya I don't care about moto ma ụgbọelu ma whatever maka na mụa dibịa ma akpata ha akụ mkpata olubara ahụ m mgbe ụkwa na-adịghị anaghị ata akpụrụ ịghọtago chukwu ọ nakere onye ọ na n'elu ụwa ekegbuo ihe ọ ya awụ ka ọ esi wee rijuo ahụ n'ụwa nwa onye chukwu kere ka o buru ọnụ. So I wasn't depend on his wealth ka m nwekwere nkwerezie maka ya hụ eziokwu mma agwụ ya ya ma agwụ ya mma agwụ ya nwoke n'ebe a na ịdakwa anya ya ebe ị na-ejezikwe n'ọkwa ọhịa ọnụzie ọ dịrị ọnwụ na ọnụhụ ọ dịkwara ya. Nna m sị m na oyi m ga-agwa gị ahụ ezigbo ọyị karịa oyi m na m gwara gị agwa ịghọtago nka dị na ntị o ji wee wụrụ na ntị ya anụ ihe awụ ma ha ka okpu ata na onye adụọrọ ọnụ ndụ awụrụ nke onye adụkwara ọjụ ụbọchị egburu isi ya na ntị akwụrụ ịghọtago. So mụ na ndị presi nga aha na-akụrụ ọgaranya ekwe ndị nwara m ịma nna ahụ m onye oke nje na-agba n'ụlọ ndị nwere ego anụ m anọrọ onwe m mgbe ọbụla ịghọtago. Tentere so how can I do weekends for you? Tentere o tekwere n'uri were ego gị mana nsogbu adịrọ nke ọtọ mmepe sịrị gị aza m o tekwe nri were ego gị ọ bụ anaghị enwe m ike ịgọrọ ha gị na nke ahụ ihere mere ego na Switzerland tentere hapụ. So ndị be anyị ọ wụrụ ya hapụ tentere na odegbu mma edere gị na inbox just m kọtụọ life I will write you ma ọ ndere gị na WhatsApp Igbo ndị be anyị. So wee wụrụ ya ama m unu ọ ghọtara. So many people jizi the happy nọ na-eme abuse omenala then ikwere maka na o nwere ego ma maka na o mere gịnị ya ha bụ ya nke bụ ezie. Akụrụ m ekwe 2 years ago
rụtụchara akwa aka na ọtụtụ ihe ndị ọ na-eme na ha awụghị ya, gwa ya okwu n'inu onye a tọrọ inu kọwara ya ego eji inu nne ya ghọrọ ahịa. So ọ wụzie nwee nke ọ ghọtaghị, o jekwu nna ya gbarieri ya na nna ya ka nọ, ka ọ ghara isi na m agwaghị ya. ịghọtago? Yes, ezigbo mmadụ ka ọwụ, mana at the same time mmadụ anaghị ezucha oke. Traditional nwoke dị, ekenere ngị nwa odido nka, ekenere ngị. So mgbe nna arụtụchara ya aka n'ihe ndị ahụ, unu ndị press singers ya nọkwa na-akụrụ ya ride on ride on ride on. Asị m na oke ite adịbaghị gboo, mana the abuse is much. Ndị mbụ na ndị egede gwọrọ ihe ahụ keep secret of it na ya ha ama. ịghọtago? The abuse became so much. Ọtụtụ ahịa ndị ehiwere na-azụ gidigidi taa ọgwụ ka eji hiwe ya. Enwe ihe ndị eji hiwe ya. Ndị okenye mbụ ahụ hiwere ya ehiwekwe nne ya with taụtị na ndị dibịa na-ata ọtụ ọgwụ kwa ụbọchị. Ofu onye ebupụta ọgwụ ya, bupụta ngwongwo na ngwongwo n'ihu akwụkwọ, na-akọ ihe na-agba ka moto o ji achọ pasenja. ịghọtago? O ji achọ pasenja. How do I make you to understand na eziokwu kwesịrị prevail in everything? Ihu eziokwu ikwuo, ihu eziokwu ka ọ dị otu ahụ o si kwụrụ, ọsọkwa ya wụrụ mpa gị ka ọ mara, gwa ya na ọ mara ya. Not mind mmụọ ya na-enye gị nri, onye zighị gị is an opportunity for you to go and hustle, and being independent of yourself, it is more better than depending on somebody. Kwere maka ya ekwere ya egwu achọ onye na-adara gị. Ụbọchị ọ batara ha unu asịwa ashe mọmmi as if to say na ekpere m ka ọ ghara ịnọta. Nwe mgbe ọ naghị ha nọta, enwe mgbe a sị gị na mkpakara ya ma ọzọ na ọzọ ya nwụ, mkpakara ya ma ọzọ ma ọzọ ya ana. Kama oyibo jere akwụkwọ sị na sufferings are lessons for those who want to learn. It will be a lesson to him. ịghọtago? The abuse became much na everyday ụmụazị kwụ enwezighị ihe chọrọ ịgba mbọ. Ọ sị m please, what was Akwa's crime? Okite is new. Akwa just gave it. Onye gwa gị? Emechi gwakwuo na udu akọ mmiri is new. Ọtụtụ ndị dibịa agwa ụchakwa ihe ahụ ka onye na-enube ha. Mgbe ndị na nwata na-eso nna m, ọ baghị uru ka mkpọ aha, ọ baghị uru ịkpọ aha, but ihe niile ahụ dị adị. But these people will never tell you, they will never reveal to you. Enwe ihe we ha mere sef, ha chụpụ gị na iro sị gị jee ka gị na ụmụazị ibe gị nọrọ. ịghọtago? Betu ndị be anyị bịaziri, ụmụ okorobịa baziri n'ọrụ ọdịnala, mee everything abuse, mee everything abuse. Then ikwuo ya ọwụrụ arụ, ikwuo ya ọda na ị na-agba omenala ụkwụ. Na ị na-agba maka na iwe onye omenala na ị na-emezinye ajọ ihe ma na-ekpuchi gị. Otu a ndị ụka si ekpuchi pastọ ha, say don't judge man of God, so that you will not be judged. Touch not my anointed, that do my prophet no harm. Omenala ada akọ dị ihe ahụ. Eze m arụ n'obodo asụkọta ya wee eze anya ekpuru nkata gwa ya okwu. ịghọtago? Igwe na-awa ya waa, ọkụ na-awa ya waa. Ese m na nkwuo ya na-agba omenala. Dazụ ị na-eme arụ na omenala mkpuchiwe gị, ị na-egbu mmadụ isi m kọba gị. Dazụ ka ị na-akwa hụ ọbara. Na maazị na-enwere arụsị na-egbu ndị nụrụ na ntị, ndị hụrụ n'anya na-ekwu ha ekwu. Gona dị days mgbe ihe mebichara mebie to an extent na amazi ka esi emekwata ya. Ndị eze obodo anyị ha enwezighị nke enweghị 90% ejizi ha ọhụụ. Eze autonomous na-eji anara na-aja anara staff of authority na steeti. Onye gọvanọ laikere onye eze. Ọwụzi mgbe eji ọhụụ were achị obodo. Kedu izi ebe ike nga anyị aha dị? Kedu ihe ahụ obodo ji dị ebube? Kedu ebe ọ dị? Onye mere terrorism ji kpakọrọ so many communities. Maka na mmụọ ha ji biri ha emetọ ọnụ ya, gbakpo ya azụ. Mmụọ buteziere ha osu aghara. Ukwu ji agụ mgbara abịa ya ụgwọ. Ọtụtụ ndị eze bichi obodo oyibo, ha ma ka obodo ha na-achị nọ. Kedu ihe ha ji wuru eze? Abịa kpọrọ somebody na-amadụ ha omenala obodo, na ya ha akpọnwụ family 10 nọ na community ya, echie ya eze maka na o nwere ego. Ozi ego na-achị n'ụwa, ozi eziokwu na-achị. Ị gaghị achọta somebody mọ ntọ na obodo ma custom and tradition of the people. Eji enwe n'eze ọkwa ka ebe m ga-show na Christmas na Mbaise. I don't want to call the place now. Achọrọ m ịkpọ aha obodo ahụ gogogo. Ndị nze na ọzọ, ndị echichi nọrọcha ebe ihe ha ji na-aga ọjị n'aha Jizọs, amen. Ọ bụ n'ike dị n'ọbara Jizọs, amen. Ọ ihe somebody kpọrọ onwe ya titled man ji aga ọjị.
nnekọta ha anya ha gọcha ọjị m were sị ara m anaghị ata aga m ata ụdị ọjị a na ihe ahụ ka esi aga ọjị na omenala Igbo ịghọtago na nna anyị ha gọrọ ọjị mgbe Jizọs abịabeghị ewetabeghị Christianity na enwere aha mmụọ ha ji gọọ ọjị. How can you people tell me unu niile wu ndị echichi at the end of the day unu amaghị ihe eji chi unu echichi ndị echiri nze ndị echiri ọzọ amaghị ihe meaning of nze ha amaghị ihe meaning of ọzọ. Eze obodo kpechaa ekpere ọsị n'aha Jizọs ewere conclude that's iji ọjị Igbo n'aka na-aga ọfọ na-eti akọ ihe na-agba ka moto nsị na m anaghị ata ha were chee ofu mkpụrụ ọjọọ kedu ihe wụkwana iwe m maazị nsị na m ewekweghị iwe o enweghị m iwe ịghọtana ọ be mmadụ ka m bịara ndịra amaghị ebe a na-arụrụ arụ etu mmụọ Fenfe anyị nwere ihe anyị na-akpọ gịnị nsọ ana enweghị ihe wọdị be ndị anyị ma usoro ụtara nwere isi nwa ọdụ onye iberibe nwe ya n'etiti ọwụrụ nne akpịrị a na-esi n'ala were huru nkwụ agbago unu ndị nze unu awụ ndị ọzọ ejighị ọjị kpọtụ ndị nze nagoro ana na mmụọ nọ ha nwawo senti unu ma na asị na nwata nwanne ya ma ndị mbụ ndị egede wụrụ ndị mmụọ a na-ekwu okwu ya unu akpọ ha aja n'obodo unu akpọ ha ihe unu na-akpọ St. Andrews na St. Paul's m na-amaghị ndị ha ihe mebichara mebie to the worst ikwuo ya ọhụrụ na ị na-agba omenala okwu who can come in and unite our land. Anyị agaghị abịa dozi nwobe anyị chịkọọ omenala ọnụ ka ihe gawa n'usoro ịghọtago esi m na nna support Chukwu Masters Soludo come if his motive was to sanitize arụ na-eme na omenala I am in support of him 100%. ịghọtago ịma nna dibịa nwa gị bụkọrọ ihe niile ahụ mkpọmkpọ na ọyọ ya ido ede aga ree na akpakara gaa chọọ ihe ị na-eme gaa chọọ ihe ị ga-eme ọwụghị iwu na onye ọwụna onye omenala ya wụ dibịa daziri esi na iwe Christian ọ pụtara na iwu pastor ma ọ na iwu evangelist ma ọ na iwu prophet. You can be a Christian without being a pastor. Likewise ị nwere ike iwe onye omenala without iwu dibịa amazina unu n'ahụ onye a gwara ya chụọ ọdịnarị aja ndị ichie ọkọba inyo gbara ọjị n'aka kpọwa nje Michael na nje Uriel kpọwa Rafael ha ọndụ ahụ ndị ichie bịara inye nne na ezinụlọ. Unu ekwere ka m kwuo okwu ọ bụ ọkwa mmadụ pụta ọ na-abara m I don't know you are like this. How am I bro? How am I? Nriri ego gị onwe m gburu na be unu did I steal from you? Did I scam you? How? Kedu nke o ịma na otu aka m dị na be that your paymaster? Have you seen media before? Or you think he has not invited me? Or do I need to bring evidence na anyị ekwu na video call na m enwekwu more than 2-3 invitation to visit that your paymaster mana nkwadochi ije agwụmasị m nọrụ ala ọwụ 500,000 anyị enye m dị ya ka m na-ahụbe ọwụwọ million ga-apụta dị ya ka m na-ahụbe mana kama iri ju ahụ dachi ụzọ nwoke buru ọnụ na kpuo ụra na biya na-asị m how did I to say na m so ga-asa m so ga-ekwere ya egwu daazụ enwetụkwa ụbọchị ọ sị gị na m nọ na payroll ya na nso na ndị ọ na-akwụ ụgwọ. arụ na-eme ndị omenala it's high time everybody bịara enwe one union and one body of government nwee rules na guide this tradition. Awụghị egwu onye pụta ọgbaba osi niile nọ n'obodo ama ka ịchaziri ya akwa ọwụgo arụsị ofeke kpaa nzu n'anya na-agagharị oru echi abịa kpụrụ ofeke ahụ agụọ ya na ndị dibịa. Native doctor ji wepụta online sị na ị na-agba ashawo ọnwụ na ị naghị enweta kọstọma gobia ka ya gwọrọ gị ọgwụ na ikpu ya na-ahụ gị ụhụ akụọrị ya aka chịa ya ka ọchị ọwụrụ omenala ka ọ na-akwado ihe ndị nna nna anyị ha kwadoro. Ndị nna nna anyị ha nwata yiri hapụ neked akụọ ya ihere si ya na ya gbazi na ọta agagharị n'obodo disiplin ya ka mmadụ dibịa ji ọnụ ya na-ekwusisi mkpọta na gobia ka ya gwọrọ gị ọgwụ ka ikekowe gị ọkụ n'ebe ị na-agba ashawo unu si m na omenala ka onye ahụ na-eme. Onye ahụ wee criminal onye ahụ ọ nọ na anụ enu ọ nọ na anụ ana and if they send him to say ọwụ na iwu ọ dara deserve ije pụọ let him go to jail ka brain ya reset ya. Asị na nna agba omenala ha kọwagodoro m ihe wee igba omenala ọkụ kedu ihe wee igba omenala ọkụ
if Soludo, his motive is sanitize arụ na-eme na omenala, I stand with him. Arụ dị na omenala akarịgo nke dị n'ụkazi. But ọ bụrụ na ọ chọrọ imechi omenala, no. Ebe ọ dara ada okwu wee sị na Anambra wee Christian state, ọ dara ada okwu ebe ahụ, which I told him, si ha mba, pụtawa ebe ị na-eje. The foundation of Africa was laid on tradition. It was laid on custom. It was laid on ọdịbendị and omenala. Obodo ọ na nwe ihe eji mara ha. So ọ bụrụ na ị bịara ime abolish tradition or ịban the traditional religion or traditional spirituality in Anambra State, I disagree with you. Enwe protest ejem. Nke a Matthias Ezeaku na-ekwu ime protest. If that is the reason they want to protest, I will appear before the protest. I will protest with every other person as a hardcore, true, genuine, traditional person. But all nke na ka m bịa zawago dibịa na-emebi obodo na-agwọrọ ndị ohi ọgwụ ka m bịa defend baga maka na iwe onye omenala ibe m. I don't defend that. I can't support you in that. You got to go? I have to tell you the way I feel, and atụrụ m ga-egwu were agwa gị. None of you, enweghị any one of you ji medicine maka enwe mmụọ kpọrọ uru nzu ọsọ na-asagharị ọgwụ na nke ndị ochie dibịa unu si n'ebe unu epiofu ebe a. Nwe one of you eji medicine nji atụ unu egwu. So the thing is this, ndị omenala ibe m, everybody needs to, all hands needs to be on desk. Sanitize arụ na-eme na baị. Ịghọtago? Ofeke kpaziri nzu n'anya kpọọ onwe ya dibịa. Onye ukwu na onye nta na-emezi dibịa nwaziri onye ọnwụna. Could you imagine na anọ m otu a na-agụ dibịa nọ na Anambra? Dibịa nọ na Anambra carry the whole dibịa nọ na Imo State and Abia State in number. Just go through the list of ndị agbagoro form agba. I is here with the form in Imo State traditional herbal medicine practitioners. Ka i wee mara na dibịa ị na-ajụ kedu agbara onye nọzi na Anambra kụrụ ndị dibịa. Ka dibịa nnọọ onye sata ofu mgbọrọgwụ ọzawa dibịa. Now, ndị be anyị na-asị na arụ dị na omenala na ọ dị n'ụka na ndị fake pastor kwan. Oga, who is ke ndị na-akwado that fake pastor ndị dibịa na-enye ọgwụ? Yes, ndị dibịa a na-ejide eje na be ha kwasịta ngwongwo ọgwụ. Onye gwọrọ? Dibịa gwọrọ. So if you want to stop evil, pastor abịabe gwe na ị naghị agwọrọ ya na onweghị calling ya jee chọọ ihe ọ na-eme. Very serious. Unu na anaghị enye ha ọgwụ, ha ji ebu amansi. Amansi agaghị adị on. Ịghọtago? Amansi agaghị adị on. Ị ya agba ya fake pastor mana ọgwụ atụrụ ya anya maka na o nyere gị ego. O wee buwere ndị mmadụ fake amụma. Jee ka onye gwa. Nna ndị a sịrị m iwe. I blame ndị omenala in so many ways. Eziokwu ka m na-agwa gị. Fake pastor na-ewi na onye na-enyekwa n'ihe ike ọnụ dibịa. Na man tụkwasị before na-ekwu ibukwere Zion, but na nke ikpeazụ a nwatakịrị na-eburu ala Brazil just gbaa m ala agbaala m gaa. So what am I trying to say? What am I trying to say? Ọ bụrụ na ị chọrọ ka akwụsị inwe fake pastor, ghara ị na-enwe fake prophecy, fake this, fake that, unu ndị dibịa akwụsị n'ịkwado ha nụ. Na unu ndị dibịa na-enye ha ọgwụ. Ịghọtago? Unu na-enye ha ọgwụ. Ebe ị ma na pastor ka ọ wụ okwe ihe n'ọdịnala, isi eje na nnu Jizọs ike wee buwe n'amụma na ya ha enye. Mana unu na-atụ ha anya fọ amụsụ nye ndị unu nyere amụsụ ha rie, ndị riri ogboma unu nyere ha ogboma, ofe ha n'elu wee nata ogboma. Ọnụ ndị na-eme ihe mmụọ na-enye ha ihe niile ahụ. Ha werekwa ya na-eri ụwa ọrụ isi m n'aka gị dị ọcha. Mma eji gbuo ọchụ aka onye ụzọ dị ya. Ọwụ na ụzọ akpụ ha egbe ahịa eji egbe wee gbawu mmadụ. Ịghọtago? End it. Kwụsị na ya. Kwụsị na ya ma ọ bụ na nchọzi ike end ya. Kwụsị na ya. Kedu ihe na ama mma some of you che na nna atụ na egwu. Within me, ama mma ọtụtụ n'ime ụlọ nwe onye chere ntụga ya egwu. Unu amakwa ha m adị m atụkwa egwu. Otu efo m adị m atụ egwu ọnwụ maka na be ndị mmụọ ahụ ọgbaghọ ọchịchịrị nna m nọdị enwe mmadụ that place. So after telling you this, if you don't know Igbo the ultimate thing, here
onye gburu ya anwụ anwụ, onye gbukwere mmadụ ya nwụkwa anwụ. Royal hero onye nke m nke ije royal ị ga-arị nwanne m. Otu ụbọchị onye gburu mmadụ ga-anwụ, onye egbukwere ga-anwụ. Agakwa m ekwe mgbagbu ghara ọgụ. Ịghọtago? I must tell you the hard truth. Achọghị m ịma ihe a ị na-akọrọ ma this that. Ndị onye akpọzina m na ị na-akakus meeting abịa dụ m ọdụ. Ka ị na-adụrụ m ọdụ, ị kwesịrị ibu ụzọ duo onwe gị ọdụ. Duo onwe gị ọdụ ma dibịa ọ mara gị. Ị ga buru agwụ, buru mgbọmgbọ na ọyọ kwajuo everywhere. Then ndị dibịa nwekwa nna ama unu adụọ onwe unu ọdụ. Ma ọ hụrụ na agwọrọ ndị pastọ crowd pool ha ji epulu agada crowd eri ha ọrụ. Ọ hụrụ unu gwọrọ ya. So why are you coming to tell me no fake? Gụnwa ji ọwụ na ekwadoghị ọka dị na-eme ihe ndị a. Mmadụ na-agba aka were arụ highway robbery. Ejide onye ohi na highway robbery. Achọ onye nyere ya egbe na onye ahụ kara nye motivation. Ọwụ na unu atụghị ha anya. Nye ha osenala, nye ha ogboma. Ha agaghị na-ahụ ụzọ wee na-eri ụwa ọrụ. Okay, nke a sị m distinguish KC. Also, why did I always get annoyed once they mention mmiri enwiro? Okay, nna. All people like you, we here precipitated this live video. Ama m igere live broadcast mmiri enwiro today. Igere his teachings. Mmiri enwiro does not encourage these evil practices and anabai. This abuse of tradition and adulteration of tradition. He always condemn it on daily basis. He get broadcast here today. I watched him. And me take a time get to the end. Mara no nya. No kwara aka ọtọ na-eme ihe. Ma ogori na-enwe ihe ọzọ na-eme n'azụ, mana nke ọ na-emegodi n'ihu onye ọwụ n'ahụ. He will convince people ibi ezigbo ndụ. Ka ikpe diziere ya nwa personal n'azụ. I haven't known him as a bad person or somebody na mislead the youth. So I won't need evidence. Present to me. Present to him. Me, I can even hook him up on WhatsApp call with you. Just drop one message and hook you up na WhatsApp call with you na WhatsApp. You prove you will tell your evidence, clarify. More about consent. And we can bend the job. But I will never allow that my bad aspect to influence you. So that each year I hear your own way. Each year I need na own way. Kingari idabere na mua we ahia. As we do here, as no Fenfe do here. Gumba. Abom sent. And I stand to be corrected if you think neba na magaron. Mmadụ ada amachi ihe niile. Ofu onye ada abụ nna m ọha, ofu uche anaghị ezu. Mana onye a gwara kwenu. Ịghọtago onye a gwara kwe. Kedu kwene ka ọgwụ unu ndị dibịa esi rụọ ọrụ ebe unu tọwa na klọb wit ụmụ asawo ụtụtụ okori mgbede abalị unu ọ na-asọkwa nsọ ọgwụ ya ejeruru unu ọrụ. Kedu ihe mere ahịa eburu unu ka ọkụkọ eji achụ aja? Dibia ya nọ na klọb na-agba onwe vidio tii na status ebe ọ na-emedoro ime wite ụmụ akwụna ịhụrụ na anọ na nsọ ha sachasịa ya were wuru pọchi ahụ ha pụta a na-eteghị ụrụ akwụ ụbọchị ụmụazị gbawurugo n'ụzọ asị na n'ọkwa dibia ga-agbawu. Ọ gị gburu onwe gị ihe iji ụrụ akwụ wuo onwe gị ahụ. Onye kwuo ya si weta eke egbuo ị na-agba omenala ụkwụ. Omenala ga-egbu unu niile na-emetọ ya. Unu niile na-emetọ omenala ga-egbu unu. Omenala awụghị ị na-convince you to be doing evil. Asị mkpọrọ ahụ onye a na-egwu ahụ mkpọrọ ahụ mkpọkwana ahụ ya gị na-eme. Ọtụọ m na-arụsị ka o mee gịnị. Ihe ọ ga-aṅụ ọ bụrụkwa na ihe a na-ekwu ọ naghị eme ya. Nnebo mmadụ ihe ọ na-eme ha. Before m kwuo anything, ma nna enwewe ihe onye ahụ mere dị very obvious m hụrụ. Ma nna onye a aghọtazighị ya. Nna na ezie na-acha mmanụ ka mma mụtara akwụ ka ọbara ọna ya n'eze. So check out. We need to sanitize omenala. Omenala needs to be a union. Ịghọtago? Enwe ndị ujenyu omenala wee ige ntị ịnụ ọnụ ha ịmara na ndị a ihe ha na-eme dị genuine. Somebody like Maazị Didi, I like him na n'ihu akwụkwọ. I follow him. Ịghọtago? Enwe question o mewere bụ ịgafe. I'm entitled to view my own point. Ndị rie na WhatsApp si ya nna check ya ebe a. Ịghọtago? Nebara ihe dị otu anya. And so many others. We should be a watchdog to each other. Not to go with that I should not tell my fellow traditional brother na ihe ọ na-eme the wrong. I should not judge.
as if to say na ihe anyị na-emebi ihe ndị Kristian na ụdị na Chukwu ya ekpe ya ikpe na ọ dịghị mụ ikpe ya ikpe obodo a na-aga ihe a na-emebi ọ sị don't judge man of God touch not my anointed. Ọga omenala ada ekpuchi arụ no matter who is involved. Enwe ndị ajọ dibịa a na-enwe n'obodo mgbe gboo ahụ agbara ndị ahụ egbe chụpụ ha n'obodo achụpụ ha. So you don't disguise under omenala ị na-eme arụ na-eme mpụ na-edeceive ụmụ okorobịa na-egwu ha wayo si na ewu dibịa. Then for that reason we should cover you. Anyị na ndị chọọchị ọ na-castigate their brother or echepụta onye otu ha okwu like this. Why nji ya drive joy n'ihe na mgbe nkuru ekwesị unu ha ka unu ji unu ekwere aha check go over 2 years ago 3 years ago ka m kụwara ekwe a na-agwa unu na-agwa unu ya onweghị ekwere ege ntị unu mee overlook chụwa ego moto na ego. Oga mụ myself single-handedly na-emove motion na gọvanọ Imo State needs to do the same thing Soludo mere, but not ime ụdị iwu ahụ Soludo mere si onye achụ na aja onye mere nke ọzọ. Onye ọbụla enwetere that is hiding under tradition na-eme arụ, he should face the law. Nwe ihe dịka ikpuchi ya igbuo mmadụ edere ndụ isi na awa gị aja iburu nke gị na-agara igbuhu nke gị wee chụọ ya. Dazi gị nwa dị mma ịdị ndụ ka onye ọzọ nwụọ na nwụọ. Ị na-ebere akpa amụ mmadụ were agwọ ọgwụ burukwa amụ na-agagharị nke gị ahụ osisi. The same support were na onye omenala. We need to be our brother's keeper. We need to support our brother. Oganima support you. Very simple. I cannot support you. Maybe. I cannot support you. All the very simple. I'm not from near the board, the bargain. Somebody like Ndamuma Han and Megari Arenji. You got to have a review. Go down and oka. War KGA. You don't bring that. You are no menana. And when I saw on the map or Akuna Bawa Kotawo, Abomani, Abarazio, or they are calling Bogazuhan. Or the Cadibio, Gotawagas Rofe. Onye ọwụna agọzie dibịa ndị dibịa nwoke ndị dibịa eze nwaanyị onye ọwụna ozi dibịa onye ọwụna jizi ọhụụ onye ọwụna na-ebuzi amansi a na-acha ụmụ mmadụ ya anyị ụbọchị ya nọ dibịa na-achịpụtakwuzi ụgbọ afọ ya na-agba afa na TikTok. Dibịa na-agba afa na TikTok. Enwego so many abuse. Emego omenala abuse to an extent. The happiness one and that need enwe mmụọ kpọrọ ha ọrụ maka ọ na mmụọ kpọrọ ha ọrụ mmụọ ahụ akago igbu ha kamgbe mmụọ ahụ akago igbu ha kamgbe ya emeta ọgwụ like that and you will just feel comfortable na agagharị enu etigbu ga na-etigbu ogo ịghọtago unu ewere omenala na-emere karịkachọ ohi a na-ezu n'ụka ya ka unu zibogozi bata omenala. Enwe mgbe onye ọwụ na pastọ na-agụ onye ọwụ na ewu a na-ehost crusade na-ekwe ndị mmadụ nkwatụ this year is your year. Ugbu a amansi aka ana n'ụka ugbu a zụọ na omenala ka unu na-ajideziri dibịa magbu unu niile. Number of dibịa enweziri karịziri ndị a na-achụrụ aja mmiri karịa ndị a na-agwọrọ ọgwụ. Onye ọwụ na ozi ọbara tụle odi na-abụ ime mmadụ na lokal gọọmenti chairman unu niile ntụkpuo unu ndobe unu ebe unu ga-anọ. Onye na-enwezi onye na-ekwu okwu how to move forward. Nwezi onye na-eme encourage morality. Ozi ego mbute dibịa ọgwụ ego ihe anyị nweziri ha dibịa ọgwụ ego ụbọchị niile anyị na-agwọ ọgwụ ego. Ọ dibịa ọgwụ ego ịghọtago dibịa ọgwụ ego mgbe ọwụna ọgwụ ego native doctor ji wepụta n'ihu akwụkwọ asị na nwoke ọwụna na-enwerughị 5 million naira na akaụntụ ya na ọwụhụ nwoke ka ọwụ o torughị ịza nwoke. Ịma mmadụ dibịa kwuo ụdị okwu a ma na-asị ka ụdị mmụọ na-agbara onye a afa kedu ụdị mmụọ na-enye onye a meseji mmụọ ahụ ọ genuine spirit nwee wisdom ka dị mmụọ na-aṅụ mkpụrụ mmiri. Ịghọtago nwoke nwere 5 million na akaụntụ ya kwesịghị ịwụ nwoke as if to say na ị bịara ụwa ozugbo 5 million ị chụghị ya achụ ijighị nwa ya tụtụọ ya atụtụ juo ala ọ ya egburu mmadụ ma o kidnapụ mmadụ ka ọ sụọ gburu ma ọkwanụ ka o riwe n'ọrụ ka o wee sụọ gburu ka o nwee 5 million.
ichewuo na ụwa si n'akara aka na enwe ndị Chukwu dere na ọ ga-azụ n'ụtụtụ, nwe ndị dere na ahịa ha wukori ka ọ ya eji zụọ, nwe ndị dere na ụwa mgbede ha ya aka mma. Den ị na-epushuzi ha wụ ihe nwe 5 million taa, ị chọghị ịkọrọ ha maka echi ihe ọ na ha ya emenwu taa ha na-eye ka ọ sụọ ka eriwe ego. Ọkwa ya nke okwu adịghịkwa m uru kwụsịkwa na-akọ ime anyị na-akọ. Etu a m nọ, gọọmenti ọ napụtara ịba mba omenala, ime abolish omenala, ibuso omenala agha, aga m apụtakwa wholeheartedly. Ọkwa m sị gị na protest a Mathias Ezeaku tiri na Anambra, protest ahụ wuru specifically maka okwu asoro udo kwuru na Anambra wụ a Christian state. I will come out and join to protest na Anambra wụ a Christian state, omenala nwaanyị Igbo. Beta ọ wụrụ nke ka a bịa sọpọtụ ụmụnne anyị onye dibịa ọwụ na-ezi metọrọ obodo si bịa ka e defend me. I can't defend you, oga, can't defend you. M ga-ekwe maka na iwu gị bịara kpuchi arụ. Is a lie, is a lie. Gịnị ka ị na-akọ na-aka onye ọ na-akwekwara onwe ugwu n'ihe akwụkwọ ahụ, onye ajọ sị mana onye akparịkwa n'ibi iwe nsogbu adọrọ. Achọghị m ikwuwe n'okwu nke ndị ụka nọ mgbakasị anyị na Ebuka Obi na-arenji ka ha na-eme. Oke, anyị ahụgwo nna arenji betụ n'aka onye ka ọ mụrụ ọrụ, n'otu aka ga ka ọ mụrụ ọrụ. Ịghọtago? Tamisọ ihe ịkụziri ka ọ na-eme, ihe ịkụziri ka ọ na-eme. Unu mebiwo ụwa, unu mebiwo obodo a, unu mebiwo obodo a. There is no will I call it jurisdiction or verdict permitted mmadụ ịhide under religion na-eme arụ. Hey, Collins Ijeaku Chukwuemeka abụ Malaysia onye ndị Izọg arụsị Okeke Ijeaku mmọnwụ senior brother maazị o ka ị mere maazị. Ọkwa isi na TikTok nsị ka m bịa akwụkwọ ndị Facebook okwu na otogbo mụ na ha na-abụ nọkọrọ ka ọ wụrụ 1-on-1 na-ekwu obodo a na-egete. So what am I saying? What am I trying to say? Enweghị n'ihe umbrella cover gị nọ na under religious atmosphere na-eme arụ. Epostu m video si Ebuka Obi biko ya mere anyị explain testimony that girl na a na-enwe 90% confirmation no fake. Somebody pụta gwawa m na why did we like bringing down our brothers? Now you are bringing emotional blackmail to a logical sentence, something that deserves explanation. Proper logical sentence. Nna na-enwe ha onye a na-ekwe ka o si bịa, na-ekwe ka o si ime, na-ekwe ka o si na ọwụ na ofek na ọ dị onye ahụ n'isi. Ese m, why am I trying to bring down my brother? That's ọ wụrụ dibịa m bring ya out, then ọ wụzie pastor ma evangelist ma bishop go agaghị m bring ya out. All man of God nke no man of Satan ya ị ga-ata ahụhụ, you suffer. If we go at the commenter, you will suffer. Eziokwu adịghị n'ọnụ. You are trying to defend lies. You are trying to defend lies under religious atmosphere. No man of God. Mba mụ awe kwensuru. Mba mụ awe man of Satan. No ya nwa man of God. The best religion on earth is the religion of truth. It is only truth that can save us. Anyị hụ ihe dị oji, anyị asị na ọ dị oji, anyị hụ nke dị ọcha ka anyị kwuo na ọ dị ọcha. Yes, anyị ekwuo nna na ihe a dị ọcha, not minding who is involved, not minding onye o mere affect. Mụọ mụ Fenfe ka o mere affect, but ọnụ gwa m nna na nke a na m emeteghị, I will pick up correction. Dan ebia na hide ya na package no man of God go beta ome onye ọzọ isoro drag ya mana ome man of God go izochie ya. You see, you are a sycophant. You are not a true Christian. Inweghị mmụọ nke ndị otu Kristi ahụ na profess na ikwenyere ya. You
Amadou where to start from. Ebuka Obi should explain himself on that aspect. Oga akọwa ya kọwa ma ọ na ọkọwa. That means ihe niile ha na-eme dị awụ arrange fake otegbo ngwara unu onye ya ahụ ya ji unu ọgwụ unu ejezi na-eji aṅụ olive oil unu ejezi na-eji aṅụ mmiri etiri nnukwu ya mmiri nsọ. My brother, our land is messed up by religious fallacies. Our land adigo messed up. Before ụka ka a na-aya ugbu a zi ha ihe dị n'ụka adigo na omenala amazi ndị a na-aya. Hi. Stankovic Chukwuebuka Awesome. Did you remember Nwibe Akamma? Why? Okay, si ajụ mma ma ọma Nwibe Akamma. Why won't I remember him? Ebe m chetara nna m echetezi m ndị ya na ya na-agbụpụrụ m ọkanga. So amaghị m ka m si akọwakwa ihe ahụ. Ndị a wepụkwa na aka enwere ofe tupu ọ gha aka mmadụ. Ịghọtago? Onye ọwụna ya ha awụchakwa onye mma n'obodo ahụ. Onye ọwụna ya ha awụchakwa miracle working personnel n'obodo ahụ. People can awụkwa medical doctors. The law firm can need persons to defend the law. Market industry need people who trade. Ka onye ọ na ya kpodobe isi na amụma kpodo isi na be dibia ana eme na ama na Ebuka, you need to explain that miracle. That testimony you need to me explain. Somebody na repentambra sị ya goro ihe uno what una is more than 500 million naira by naira what ọsụ na ogori ya na ibuori ya mma ahụkwa m ebe iti lovet amanụ m lovet nke ọ ma nke ka nke onye ọzọ. So both the arrangee and the arranger, they should explain themselves. Hi, my own senior brother Aridon agha maazị ya adị ịhụ ka o si abịa m n'uche na-ekwu n'ọnụ so amaghị m where to start from. Ebuka, you need to explain it. Ohi dị n'ụka ohi dị n'ụka kanụ nke dị n'omenala ndị omenala ozuo na-ezuo mana ya achọghị na ohi ahụ na omenala o ji dị mma na nwudo onye ọ na-zuru ohi gịnị emeghị ihe a na-eme onye ohi. Ọka mma na o ji were ụka ha mewe arụ ahụ n'ụka na ibu ya bata na omenala anyị under the umbrella of omenala ship ka anyị kpuchie na onye omenala arụ a na-amụba agaghị akpụ ya akpụ. Nweta gị na-eji aka m kpọrọ gị kpojee gị soro Igbo ịhụ na ndị eze ihe ma eme n'iwu sị ndị eze kansụl eze Imo ha dere ede iwu na ịwụrụ foreigner na-eme dibia n'obodo a go na it is wrong but to an extent inene with just liberal mind all the right because na mmụọ ahụ na-akpọ ụkwanụ mmụọ ebe ọ wụrụ na ihe ahụ biznes ka imega na genuine dibia mmụọ ahụ ịhapụ be nna gị ahụ ọ kọrọ gị buru ejewe township ijebiri ịhapụ ya jewe township ijebiri formal ọwụ na village ka okwu arụsị na-adị ọtụtụ okwu mmụọ n'ọhịa ka ọ dị mana unu niile butechara ihe niile ha na township sị m na ọdịbịa unu na-arụ ka m believe unu ọkụ ya ka m believe unu na ọdịbịa ka unu na-arụ mpịa ndị ụka mpịa ndị omenala maka na ihe dị n'ụka dị n'omenala ihe dị bụ dụba ogene. Yes, mana now those villages na-asị foreigner na-eme dibịa be ha na ọ ya dịkwa mma ka ịgwa ndị mepere ụka na be unu ka ha na-abịa ha jee ndị na-awụghị ndị ji mepere ụka be unu ka ha nakwa anụbe ha jee kpee ụka ahụ. Ịghọtago? Yes, otu a dibịa si wụrụ religious affair ka Christianity si wụrụ religious affair. So Rome butere chọọchị na village m ndị ogbo ya ndị bụ uche bịa burukwu ya buje Rome so that dibịa ndị ogbo ya ndị bụ uche nọ na mba ga-anọta hụ space ma occupy their father's land. We shouldn't just segregate on tradition only. Christianity
nwere 90% atom of fraud n'ime ya. ịghọtago eche ma reality dị na dibia ejụtụ reality dị na Christianity enweghị. Ori ka ndị a na-ezutụrụ atụ ori. Religion, the worst form of fraud, deception and crime enwewu na religion ka ekonuru ya dobe. So ọwụ na ndị dibia nọ na mba ga-anabe ha. Pastọs mepere chọọchị na mba bụrụkwa ụka ha na-abịa ha. Yes. Maka constitution obodo a nyere ya right to ownership of properties. Yes, ha nyere ya right to ownership of properties. Nke bụ na onye Enugu nwere ike ije gbe ana na Ebonyi steeti tie structure ya dị ya, rụọ company ya, rụọ factory ya. Ọdụ company na factory a na-arụzi ugbu a arụsị na chọọchị. Ma ọ na ije gụọ arụsị, ije gụọ Bible, ọ ya wụ company na factory ndị Igbo be anyị na-arụziri onwe ha. Ọ ga-akpatara ego anaghị arụzi company, ọ chọọchị ka ọ na-arụrụ ndebe ha ka ha je na-eti praise the Lord, hallelujah, ọzọ igwe mmadụ onye inye aka anyị, ha na-etu ya aha. Ọ gaghị arụ company nye ha ọrụ, ọ gaghị arụ factory nye ha ọrụ, ọ gaghị arụ industry fisie people up. Ihe ọmụ ya emere ha ogene itinye ha na ịrụ ha ụlọ chọọchị, then individual enterprise na-arụzi gịnị unu agbara unu agbara. ịghọtago ị na-arụ ụlọ chọọchị ebe a na-asaghị isi, then individual a na-arụzi unu agbara ebe ọ na-eri ọrụ nke ya. Hey, akwa red aga n'ahịa this time, akwa white aga n'ahịa. A na-atọgbu ọkụkọ na ewu enweghị ha mere. Kwa ụbọchị mmadụ na-esiri chi ya nri, chi ya wezie hungry lion, ọ naghị eriju ahụ eriju everyday. Eje ebe dibịa nke asịghị si eri ya nri, ijekwa ebe dibịa nke ọsịghị sikwara ya nri. Gụnwa na-esi nri ya iribekwe. Ihe ị na-agbagharịkwa ihe awụ nsogbu ji gị, osi agha aha gị anaghị edugharị gị, ị na-amụda faụ. Hey, ihe mere ị na-amụda faụ. Na Chineke, how did we get to this level? Ka isi ruo ebe anyị ọgwụkwa arụ, ka e tiri anyị, ka e duteruru anyị na this level. Ka e duteruru anyị ebe anyị nọ na-abịa ka nghọta. Na arịrị egbugokwe m, arịrị egbuo m. Eziokwu, agwa m n'otu a ka ụmụ ọgbara ọhụrụ anyị esi wee kpuo omenala ihu n'ala. Agaghị m ekwe. Meanwhile, the major problem anyị nwere akwụkwọ ahụ agbara ma ọ mmụọ ma ọ bụ enu na ana na ahụ problem n'ọkwa netwọk ka m na-ayazi. Meanwhile, major problem anyị nwere n'obodo a wụ gọọmenti. Mụ na gị mana nsogbu anyị nwere n'obodo a wụ gọọmenti. Ịghọtago? Bad gọọmenti ọha richara ego obodo a. Enweghị any good school, private school, ikpe onye nwe gị akpọje, ịtawuo onwe gị n'ahụ ebe ị na-akwụ ụgwọ. Gọọmenti wụ nsogbu anyị nwere. Ọwụhụ nna nna anyị ha ma ọ bụ Jizọs onye Nazareth. All government. Now, why government is supporting the church more than the traditional people? Maka na the church na-enye people hope. Ha nwa na-eri ihe ruoro anyị nwa, na-eri our right, na-eri ego ụzọ, na-eri ego ọkụ. Otu ahụ ụzọ ndị ize ọga mmadụ nyere obi rie ya from ụmụrụ ọrụ tie aka ọkwa, rie the money, nwe ihe mere ruo mata. Onye ahụ na village eje rụọ chọọchị. Fada bụ ya na-agbaghara bụ ya njọ ya. Ndị mmadụ a na-akụrụ ya aka. Then anyị nwa anọrọzie na jebe ejebe adị mma na banaba adị mma. Yes. Nsogbu anyị bụ gọọmenti kama na onye ya ekwu. Ọ pastọ ya pụtakwuo ka a gwazie na ihe ahụ ọ na-arụ scam no fraud. Ka ọ dibịa ya pụtakwuo, unless dibịa ahụ ọ dị sure ihe ọ na-eme na aka ya dị ọcha, na enwere mmụọ kpọrọ ya ọrụ na ọhụụ ofeke dibịa ụmụazị ugbu a kpachara nzu n'anya na-ekogharị akpa agwụ n'obodo, achọ onye ha na-ata ọkụkọ ya.
nkwu ya asịsị jide m ka egbuo ihe egbu m hazi ya ọgụnye m ndụ kamgbe iwepụbeghị ya gị nwa mma iwepụbeghị ya maka jezu oge ike ọga onye ma akwasa ahụ ya mara onwe ya mana omenala mana ụka unu mara onwe unu emebizina ebe anyị ndị name of religion ine anya ha ịhụ na islamic religion adịghị eme mkpọtụ Christianity na traditional religion bupụtara n'okori ọcha na aba ndị Islam wee ruo okpukperechi alakụba ha na-arụ onwe ha peacefully without outing, without abusing anything. On the by no every day ime magic iwere nsi egbe ewe n'ime ite ịkụ ọhụụ na with charcoal itiri n'ime ite ahụ nsi egbe nụrụ ọkụ ọ dịka o nwere ọkụ imere invoke Elijah of our time onye oke ọgwụ ijere eme oko onye oke ọgwụ mmọnwụ anyị na-abịa onye oke eruzie n'ihe ọgwụ you cannot show ọwụrụ chọ every time ọgụrụ tigbo onwe na channel unu tigbo onwe na channel mba o Justin Brenham also Anambra people have never produced any good dibia in the history of dibiaship. No, you lied, bro. You lied. Ebe ijedebere ka ị ga-ahụ debe and ebe ihu debere ka ị ga-akọdebe n'akụkọ. Aga m akpọnwụrụ gị 50 native doctors out of 50 ahụ mụ na nna m kwuru je 20. The rest start ụmụ jere n'isi onwe m after the death of my father ebe m na-azọzi onwe m ịhụ na 50 ahụ n'ọkwa achị n'aka ọ na-agba mana ihe ajụzi one dị ndụ one ka dị ndụ ọnwụ egbuchagbo ndị okenye ịghọtago ọnwụ egbuchagbo ndị okenye mgbe gboo ka udenebere akwasị ọnwụ egbuchara ndị okenye ka enwe ndị ya na-akọrọ ụmụazị omenala mana ndị ahụ ndị okenye anachago ụmụazị na-ahụrụzi udere n'ọkụ kpọ ya anụ oriri ndị ga-arịrị ajọ mmụọ ebuje na ajọ ọhịa ụmụazị je bubata ya ụlọ ọ na-aga n'ahụ ha sị na ha na-eme ọkanga achọzighị ịma mgbe a na-anwụ n'ihe onye metere wee nawa mmụọ echehuzie na ọ ndụ isi nkụtado ndụ ji wee kara agụ nwụrụ anwụ mma onye gara ndụ kpaa akụ onye ire rie Anambra nwere ihe ị hụrụ Anambra abịa na tradishọn Anambra na-emesi omenala ike Anambra nwere ihe eji eme ekwe mmọnwụ n'aka mana ofeke dịkwa ebe ahụ na ya wee omenala erikakwa oyi ya ama m sị gị na m na-akpọnwụrụ gị 50 m ji gwara ụkwụ m aba be ha enweghị ihe m kọrọ n'ọghachiri awụsara m ịghọtago m nọrọkwa mụ nwa na-emekwa ihe m ji wụrụ mbụba to confuse them na ụgbọ afa ha ha nwa na-azọkwa onwe ha wụrụ okwe mmụọ mụ nwa wee ma nna onye a yes na ihe ọ na-emedoro ya anya kama one ka ọnwụ gbufọrọ ihe ya ajụ arụrị nna akwawa ọnwụ gburu mmadụ dịka eze ọdịnala na ama ichi gebụ mụa aka m na-ebe akwa ọnwụ ya mata otu o si eme ncheta nna m owute m ka o si eme ncheta na gebe anọghị owute m maka ndị ahụ ụkwụ achị n'aka ọ na-agba ị na-anọ ọkọrọ gị ụzọ ihe na-atụ ya ezu n'ụzọ wee mara na ihe ya nyere gị n'ọhịa ọgwụ ịpụtakwa n'ụzọ ịhụ nke mbụ hụ nke abụọ bifo na ruo ma hụ nke atọ ọ sị gị na iyi ezu mmiri n'ụzọ ebe dị otu a na mmiri ama ibute ebe a izu mmiri n'ụzọ ọ wụrụ confirmation ịsị gị na ihe a nọ ihe ahụ ka ọwụ ndị na-eme ihe ahụ ịhụ nọ ihe ọwụ mana ihe niile ahụ nwere secret ihe niile ahụ nwere nsọ ndị dibịa ugbu onye na-asọ nkwenụ nsọ ọgwụ mmadụ onye na-asọ nsọ ọgwụ ụmụazị na-eme adulterate tradition na-eme abuse everything. A young boy of 27 years maka na ewu dibia echikọrọ ụmụ okorobịa na-eka ha ọdị echi. I will post a video a native doctor self video ebe ọ na-agwọrọ ụmụazị ọdị echi comfortably na on this media na-egbukwe ha mma na-ekele m ọ maghị na ụmụazị ahụ nwere ike echi ọkọ ha na-akpa ha were ihe ahụ dị ha n'ahụ dịka odegwu mee ha ajọ ihe n'obodo ọ wụrụ ohi ka ha ji egbuo mmadụ go out dibia. Believe me, you have share in that blood. Maka ọ na-inye ha ọdị echi you will not motivate them ije n'ihu ọgụ na enwe ihe na-eme na ha eje na ha ya ana mgbe eji gbu otu aka onye ụzọ dị ya
si reduce the rate eji eme gịnị eji eme abuse tradition eji eme abuse ọgwụ eji eme abuse Igbo spirituality. Ọ bụ maka nwatakịrị ji ego n'aka ọbịa be gị narị ya ego bido gwọwara ya ọgwụ ihe cheki ọgwụ dis ọgwụ lito ihe nwa ọgwụ a mmadụ ya ahụkwa n'obodo